Amaigbo kwenu. Igbo ngidi. Amaigbo kwenu. Igbo ngidi. Amaigbo kwezonu. Amandi Igbo. Awishi okorobịa na-ekwuo. Elvis Zuma nwa Nwokeruobi Ikeji agụyi. Ana m asị o. Ama na-adọ si ya dọọkwa n'onwe ya. Mgbe si Igbo mụrụ nze n'ọzọ. Ana m ekelekwa unu. Na ndị echichi ndị ọzọ si onye echiri si ya zerekwo. Hey! Igbo ngidi. Amaigbo nwere mmadụ. Otu aka o si. Onye m na-asị ka m kelee ugbu a. Oh, His Royal Majesty Eze Nesinsi Nwosu Igbo of Amaigbo. Aka na chi ndị Igbo of Amaigbo. Igbo of Amaigbo. Eze mara ya. Eze onye mamuo. Eze Nesinsi gadio. Eze onye mamuo. Eze Nesinsi gebi nunu. Ọ ga-ebi ka nka. Maka ihe na-emere n'obodo anyị o. Eze si Nwosu gadio. Asụmọ ga-adị ka nka. Chiri na anyị gawanuo. Igbo of Amaigbo. Maka na onye ji gị ji ihe o. Ana m ekele o. Amaigbo bụ oke mba nụnụnụ. Oke mba. Oke mba. Eze m oke mmadụ. Oke mmadụ. Onye ọzọ m na-ekele bụ ọnụmọnụ ọzọ. Bertram Osuala Ishiekwe Amaigbo. Onye isi nze n'ọzọ Amaigbo. Asị gị birigbo. Ọ ga-ebikwe ka nka. Birigbo. Ọ ga-ebi ka nka. Ọ bụ isi okorobịa na-ekele gị. Mgbe sikwa ka nkenekwa Chief Sir Fine mmadụ mere PG ala ọma jijiji Amaigbo. Dike ala ọma jijiji ịbata n'ihe emewenụ. Okwu isi okorobịa na-asị birikwe ya birikwe. Ana m ekelekwa mmadụ ọzọ dịka ibe ya Chief Tio Ajọkụ Ngozi Chukwu Amaigbo. Maka na nne mụrụ ya mụrụ nwa. O so n'aka Amaigbo ji ebi. Mwesikwa ka nkene Chief Major King Nwoha Chief of Staff Amaigbo nnukwu mmadụ. Ọwụ ya bụ na ndị Amaigbo na-aga n'iru. O sokwa. Mwesikwa ka nkene Chief Engineer Ken Nwagbara Gọvanọ AUF omee nke ahụrụ n'anya. Ọ na-eme nke ahụrụ n'anya na Amaigbo. O so na ndị uwe ji wee kwuo sị Amaigbo nwoke mba. Nwa Amaigbo. Mwesikwa ke nkene ọnụmọnụ wọta ọfọ na-agọrọ. Duru isi mbụ Amaigbo ji eme ọnụ. Maka na nne mụrụ ya mụrụ nwa. Mwesi ka nkenekwe ọzọ dịka ibe ya
Lazarus Osuala ihe jiri mara dike Amaigbo ji game ọnụ asị gị birikwe nsikwa ka nkenekwa Chief Ken Eso Omemachi Amaigbo isoro ndị Amaigbo jiri m ọnụ Nwokeruobi na-ekene gị ana m ekene gị nsikwa ka nkenekwa ọzọ Chief Ken Iwuala Ugwudike Amaigbo ndị Amaigbo ji ebiri ana m ekelekwe Chief Major Dan Azubike omenke ahụrụ n'anya Amaigbo ọ na-eme nke ahụ maka na Amaigbo ji game ọnụ nsị ka nkenekwa ọzọ ka ibe Chief Donatus Ejiogu ahụ nwa echeta nna ya Amaigbo otu a ka esi asị ndị birikwe ọ ga-ebi ka nka Amaigbo bụ oke mba oke mba Amaigbo bụ oke mba ala n'Igbo oke mba oke mba Amaigbo bụ oke mba ana m ekele nze m Chief Barrister Obediduru nwa Amaigbo Amaigbo bụ oke mba Amaigbo bụ oke mba nwa Amaigbo ana m ekele gị nwụsịkwa ka nkelekwa nze oke Oligbo akụ atụ egwu akụ na-atụkwana Amaigbo maka na nne mụrụ ya mụrụ nwa ana m ekele nze Tobiasi onye nụfọrọ ọkwara nọ n'obi nwa Amaigbo nze Tobiasi onye nụfọrọ ọkwara nọ n'obi Amaigbo asị gị birikwe ana m ekelekwe Chief Chukwudi ihe a na-atụ Ezigbo Ghana maka na nne mụrụ gị mụrụ nwa ọ wụ odogwu ka ewu Amaigbo bụ oke mba ana m ekele Chief Eric ihe ma Ezigbo na London anyị nwere ndị gbara maka na Ikeji gị jisiri gị ike Amaigbo nwere ndị gbara chikere gị kere gị ọfụma Amaigbo bụ oke mba nwesikwa ka kene nunu Chief Romanus iwu ọzọ ọchịrị ọzọ nne mụrụ ya mụrụ nwa Amaigbo mụrụ ndị gbara nwesikwa ka kene Chief Barrister Declan Uzoma Ọhamadike odogwu Amaigbo ndị Amaigbo ji biri nwesikwa ka m kelenu ọnụmọnụ ike Amaigbo ike etum na-ekele mwesika nkele Chief Uzoma Udemba ọgaranya ngada nwa Udemba asị gị birikwe ọ ga-ebi ka nka ana m ekele Right Honorable Barrister Amaechi Nwoha Omudo Amaigbo maka na sị na ndị na-achọ udo ka udo na-adịrị ọ na-eme n'udo Nwokeruobi ọma nwesika nkelekwa Chief Chidi Anyam Amaigbo wụ isi Igbo Amaigbo wụ isi Igbo asị gị kelekwe Amaigbo bụ oke mba oke mba Amaigbo bụ oke mba ala Igbo oke mba Amaigbo bụ oke mba ana m ekene kwenu nnukwu mmadụ
Chifokechukwu anya agụ efe nke mbụ n'ala Amaigbo nwoke matoro eto gbagba maka na sị na nnukwu mmadụ bụ nnukwu mmadụ efu nnukwu mmadụ mara eme nnukwu mmadụ na-eme nwoke ana m ekene nụ injinia mụọ ejike onye anya nwanyị oyi magnet nke mbụ na Amaigbo odogwu anyị oyi magnet odogwu ezigbo nwanne m ana m ekene uche chọnụ ọdụm na-egbu agụ n'ala Amaigbo nne mụrụ ya asị m na ọ mụrụ odogwu nne mụrụ ya mụrụ odogwu onye m na-asị ka nkele bụ nwa Ikeji odogwu amụrụ mgbe amụrụ ibe Linus Ikeji mpi dike pụrụ nwa n'ọfa Amaigbo nwanne nna m nwanne agụ iyi ezigbo mmadụ ana m ekenekwa ihe etu mmadụ igwe nwa Ikeji ụmụnna m ụmụnne nna m ọkwa aka gị asụmụnụ biri igwe maka na ọnwụ unu na-eti ana m ekele nze Chief Kalistus oge ikpe mara eziokwu wa n'ọfa Amaigbo Secretary of General Nze na ọzọ Amaigbo niile gburugburu onye ọma na ị ga-adị nwesikwa m ekele nna m ukwu Nze Innocent Okechukwu nderibe Amaọfa Amaigbo nwoke ọmasị na m ga-adị Amaọfa Amaigbo esi ị ga-abịa n'ụlọ m ihe nje emere gị ọjọọ akọkwana gị aga m enwe ya ana m ekele Chibụzọ ha gbara kwe Amaka London base nwa umezala nwoke Amaigbo maka na Amaigbo mụrụ ndị ukwu adịgbo m proud iwe onye Amaigbo oke mba I greet you DJ Amaigbo bụ n'oke mba nụnụnụ Kelechukwu achọnụ amụrụ m n'ala Amaigbo nụnụ nwa mụrụ na mma etokwere m n'ala Amaigbo nụọ ọpara achọnụ adị m proud ibe onye Amaigbo nụọ Amaigbo maka esi emenụ nganga ndị ọma nụnụnụnụ Amaigbo maka na ka esi ebi anyị nwere ndị gbara ọkpụrụkpụ nụọ asị m Amaigbo gbara n'ọkpụrụkpụ anyị nwere ndị ize n'ọzọ anyị nwekwara ndị chief ndị ọma ndị echichi na ndị ichie nụọ anyị nwetara n'omenala anyị na-akwanyere omenala ugwu ana m ekele Honorable Kesi Ugwumba ATU National Pro ọnwa Amaigbo maka na onye ji eji ihe ngwesikwa ka nkele ọzọ nke ka ibe ya Nze Jude Frank Mkpadobi aka Nze n'ala Amaigbo ọwụ nnukwu nwa ka ngwesikwanụ ka m kelezie Chief Henry nwa ozuzu ahụ nwa nka Amaigbo nụọ afọ mụrụ ya bụ eze olu m ekele gị ngwesikwa ka nkele Chief Kelechi Duru First VP1 ATU ọwụ ndị na-ejere Amaigbo ozi ọwụ ndị si na Amaigbo ga-adị mma ana m ekelekwa Injinia Cletus Egbuzie Chairman Board of Trustee ATU Amaigbo onye si na Amaigbo ya dịkwa mma o soro ndị si na Amaigbo ya dị mma ana m ekele nụọ Ene Postus Romanus le Eze
aka prophet of our time onye ọma nke si di m choke wee bịa anya eji ahụ ụzọ nke ime mmụọ. Ana m ekelekwa nnukwu mmadụ ọzọ elesa aṅụ mmụọ ọgba otu mgba o jiri ebe wee gbagba ijiji ọwụ ihe ọ na-aza ọnọchi maka na onye nwere gị nwere ihe ịlụkwara ala Amaigbo ọlụ maka na si na ihe ndị mmadụ mere ka eji echeta ha ihe onye mere ka eji echeta ya. Amaigbo bụ oke mba anyị gbara ọkụ anyị siri ike o. Aha, ana m ekelekwa ha Honorable Chizobam Chizobam Executive Chairman Wangele Emeritus Nwokeruobi si gị birikwe nwesikwa ka nkelekwa Nze Amara Egbu Kinsili Ozurumba Nze aka onye wetere na Amaigbo ọwụ ya n'aka onye wetere ka eji esi maka na ọnwa chi na-emere m ka ịbụ asị gị birikwe ndị nze birikwe anyị oke mba Amaigbo bụ oke mba ịnụna anyị bụ oke mba Amaigbo bụ oke mba Amaigbo bụ oke mba Amaigbo bụ oke mba ala anyị bụ oke mba Amaigbo bụ oke mba Amaigbo bụ oke mba Amaigbo bụ oke mba ekwemaka m ga-etiri ala nna m ihe ọmaka m ga-emere ndị obodo m ihe ọmaka m ga-emere ụmụnna m ekwemaka m ga-etiri obodo m Amaigbo bụ oke mba oke mba ala nna m bụ oke mba anyị nwere ndị gbara Amaigbo bụ oke mba ala nna m bụ oke mba Amaigbo kwenu Igbo ngidi Amaigbo kwenu Igbo ngidi Amaigbo kwezonu amandi Amaigbo bụ oke mba.